To my non-Igbo fans, please, I will do this video in Igbo. It's important. There is something we want to redress among we Igbos. Thank you for following us, despite that some of you are not Igbos. To my Black American fans too, thank you for following us. But this particular topic, we are going to discuss it in Igbo. Thank you, other tribes in Nigeria that are following us. Please, we want to do this in Igbo. Bear with us. The fact that this channel is Igbo Area TV doesn't mean we don't consider others. There are people that are of Igbo origin, but they don't understand Igbo. So apologies to them as well. Yes, even a lot of Black Americans are identifying themselves with Igbo. They are tracing their roots, and some of them will not understand what we are saying. But then please bear with us as well. I will do this video in Igbo. Ndị banyị dalụ nụ. Ife a na-afịọ nyafịọ dewezie Ebonyi jikwa osi Anambra jikwa osi Ebonyi. Dịka nsi wee malụ otu onye a na-akpọ onye obodo onye akpanitere ife a. Do na ọkụ aka na-enwubu obele mana ọ dịka onye obodo o tinyelu mmanụ na nke ọfụma. Nya fuel o wee na-enwuzi ka gịnị wee na-achị itisasị anyị nke ukwuu. Mana okwu anyị na-ekwu gbasara Anambra na Ebonyi, mana Igbo niile nwere ike ịtụnye ọnụ. Ọbịa dịka o nwere ndị a na-eneda anya, nwekwa onye a na-eneda anya, mana o nwere ụdị okwu mmadụ kwesịrị ị na-ekwu. O nwere ụdị okwu ikwesịghị ị na-ekwu, nwekwa ụdị ikwesịrị ị na-ekwu. Mmadụ ya akpachapụ anya mgbe ọbụla ị nọ n'etiti ọha n'ife ihu akwụkwọ anyị na-eme ma soshal midia ndị ọzọ. Mmadụ kwesịrị ịma ụdị ife ọ na-ekwugasị. Mmadụ kwesịrị ịma ụdị ife ọ na-ekwu. O nwere ka esi etinye ọnụ n'ife. Asị m kwuo onye obodo kparịrị ndị Ebonyi, amaghị m ebe onye obodo si na onye Anambra ka onye Imo, amaghị m, mana ọ kparịrị ndị Ebonyi. Ndị be anyị ka mmadụ ka anyị si eme. Ebonyi enwekwo mgbe a ji ewuru Igbo ọkara. Etu isi wuru onye Igbo ka Ebonyi si wuru onye Igbo. Ị ka ha Ebonyi wuru onye Igbo. Igbo ị na-asụ aha onye awụ Igbo wu Igbo. Onye ọ na nwere ya bịa na Igbo enwekwara ife na-aza dialect ọnụ, different dialect. Etu esi nwekwa n'oyibo enwe ife na-aza dialect. Asụsụ nwegasịrị ka o si dị iche, mana inemi anya ọfụma ife na anyị ncha na-asụ Igbo. Ọ bụrụ sọ na Igbo ka ọ dịkwa na Yoruba. Enwere ọtụtụ mgbanwe gasị dị n'asụsụ. Isi ebe a ruo ebe a, si ebe a gaa ebe a, ịfụ mgbanwe. Anyị enetụzina onwe anyị anya. O nwere ife nji wee sị ka ntinye ọnụ n'okwu a, mana m na-abịa ka m gwa na ife ọwụ. Achọkwa m ikene MC executive. Ịma adama egebe executive ntị. Adama etinyebu anya ka nnu ife ọ na-ekwu. Nnewe na ọkwa ndị kọmedia ha buru gawa. Mana unu gee that man ntị, unu ya anụ a lot of wisdom. Ọ bụrụ sọsọ nyanwa ọ na-ekwu okwu amamife hinne, ma ụfọdụ ndị a na-eme ife ọchị, comedians a na-eme ife ọchị, ndị a na-akpa amụ, unu gekwe ọtụtụ n'ime ha ntị. Ife ha na-ekwu ihe amụta ọtụtụ ife. MC Executive daalụ etu isi wee tinye ọnụ n'okwu a. Itinye ọnụ with so much maturity. Daalụkwa hinne afụrụ nke isi wee tinye ọnụ. Ọ dị ha ka anyị na-achọ imezi ife. Ụfọdụ na-etinye ka ha tisaa dịka onye nchọrọ ikwuo. Ife nji chọkwa itinye ọnụ n'ife a. Anụ na m na Ijele tinyekwuru ọnụ. Ọ na m nụ na Ijele tinyere ọnụ, na Ijele tinyere ọnụ, na mụ nenerie. Etu o si wee tinye ọnụ adịghị mma. O nwere ndị na-etisa. Ụfọdụ oge jụọ na ha awụ ndị Igbo. Ijele si ha ekwekwana anọ ife a ka a na-eme ndị Imo, ha pịasasịwa, ha ekwekwana. Ọ etu a ka esi edozi okwu. Ọ bụrụ etu a ka esi edozi okwu. O tinyelu vidio nke onye Amerịka eziafe a, onye a na-eme ka onye oziọma. Vidio onye oziọma melu matụkwara mma. Ijele etinye ya n'ụdị na ka o wee highlight ya kwuo okwu ọ chọrọ ikwu, wee chọkwa itisa Igbo. Ndị be anyị na-ekwena ka ndị dị ka Ijele tisa ọnụ. Ọ na ọ chọghọzi iwu onye Igbo nya kenye onwe na asụsụ ọzọ, tribe ọzọ. Mana unu ekwena, unu egezi na ntị ndị na-etisa Igbo etisa. Ife ọ na-ekwu ha na ndị Anambra na-enye nsogbu, na ha hijack ya n'ife niile,
na ndị Imo ka a na-emebia na ha chọrọ ime Ebonyi kịta ọha ebe anyị esiga n'ihe ụdị ife ahụ. Unu egezi na ndị dịka ejere ntị n'ụdị ife ahụ. Ọ maghị ife ekwu mechie ọnụ. Ụfọdụ oge jụwa na onye Igbo na ụdị ekwu a na-ekwu okwu ndozi, ụfọdụ abịa ntisa. Unu afụna ọnyakwu ka anyị ji sikwu ka anyị tinyekwu ọnụ nke anyị. Ebonyi iwu Igbo, etu Anambra si iwuru Igbo, etu Imo si iwuru Igbo, etu Enugu si iwuru Igbo, etu Abia si iwuru Igbo, etu ndị Igbo nọ na Delta si wee wuru Igbo, etu ndị Igbo nọ na Rivers State si wee wuru ndị Igbo, etu ndị Igbo nọ na Benue State si wee wuru ndị Igbo. Anyị ncha awụ ofu. Asụsụ anyị gbara iche iche obere, mana inecha anya n'etiti ịfụ na asụsụ Igbo ka awụ n'ụdị na ụdị. Ka anyị ghara ị na-asụ akwa anyị lụrụ ezigbo unyi n'ilo. Ka anyị ghara ị na-eme nke ndị ilo eji na-asị he ndị ilo bịa nọ n'akụkụ ha na-akụ aka ife ha chọrọ ka anyị na-eme, anyị na-etisa onwe anyị. Ịma na ife ndị ilo chọrọ a na-ekwu na-agbalịrị Igbo fọzie na South East dịka ndị na-ekwusi ekwu. Ha chọrọ ka abịa Anambra na Imo na-anụ ọgụ, Enugu na Anambra na-anụ, Abia na Ebonyi na-anụ. Ọ ife ha chọrọ mbụ ndị ilo. Ọ dị ife okwu ijele kwuru na-akpata. Unu eso n'okwu Igbo ya awụ ofu. Anyị ncha akwụkwọ n'ofu dịka onye ozi si wee kwe. Onye ozi ka m chọrọ ịkpa afa mgba. Onye ozi gbanịrị na ife onyonyo o mere. Anyị ncha akwụkwọ n'ofu abịazie kewe steeti. Unu na-emekwuzi etu a nke ozi na-ekekwuzie n'ọlụ Cape Town na Ihiala. Cape Town site n'Imo, Cape Ihiala na Anambra. Etikọzie ha ọnụ. Ndị nọ n'akụkụ ha gasị awụrụkwuzie ndị ilo ha. Ọha etu esi ime. Etiwa steeti o kwesịrị ịwụ ka o weta ife, bụrụ ka a na-ese. Anọgasịgo m ọtụtụ ebe a na-ekwu okwu, onye asịgo ndị Imo ndị Imo, onye asịgo ndị Anambra asịgo ndị Enugu, ndị nka. Ọha etu anyị kwesịrị isi mee. Ụfọdụ n'ime steeti ekele ka mgbe ekewapụrụ Rivers State ekere eke wee tisasị anyị, mana o kwesịghị itisasị anyị. O kwesịrị iwetara anyị ife. Asịkwuo na na-ekekwu ndị be anyị ụfọdụ na-asị ndị nọ n'ọchịchị na-achọ ka ekewakwuo. Achọ ka ekewakwuo steeti ka a ghara ịnọ na-afịa ka ife wetara anyị ntisa kama ka o wetara anyị ife. Onye Igbo ọwụna na-ekwu okwu ntisa ịmụnye ọkụ n'etiti ndị Igbo, ọkụ ya agba ndị Igbo. Unu egezina ntị dịka ijele site na okwu okwuru ikpeazụ. Ọha etu onye mụ ife si ahazi ife. Onye mụ ife ahụ etu a ka o si ahazi ife. Ichi hazi ife, ịbịa n'ebe a na-ese okwu, onweghị ị kwesịghị ịkwụnyela onye a ma ọ bụ onye nke na ịbịa ị na-ekwu okwu ya eme ka udo dị, dozie. Mana ọ bịara ntisa sị ha nyekwa anyị ife ọ gwara ha ndị Anambra weta enyekwa ha ya, ndị a weta enyekwa ha ya. Mba, ọha etu esi eme. M gwara ife m chọrọ ịgwa ndị be anyị na ụnụ fụrụ ụzọ taa na saịdị a fụrụ ụzọ eminu ha na saịdị aha ka saịdị ya mma. O nwere ife na-aza Renaissance, oyibo na-akpọ Renaissance. Mgbe mbụ ndị Nnewi ka a ji malụ motorcycle parts n'Africa niile ma kịta akwa. Mana inekwa anyị fụ na ndị Nsụka agbagotego na motorcycle parts ahụ na-emekwa ọfụma ka ndị Nnewi ahụ. Ha ncha na-aza ndị Nnewi motorcycle parts. Ọ Renaissance. Ọ na-adị ka anwụ tie ebe anwụ etie ebe anwụ tie ebe otie ebe ife a na-apụta. Ife ahụ ịmakwa onye nke ni ya ama. Unu fụ ụzọ taa, ndị nke ọzọ ya afụ ụzọ echi. Unu ejizi na-eche na unu ka onye ọbụla. Unu enetuzi na onwe unu anya. Asịkwa na onye ọbụla enetulu anya ebugodo ụzọ netuo onwe ya anya. Oyibo ya sịgo no one can make you look inferior without your consent. Ndị na-achọ ka Igbo daa ụzọ agasị ka ha si abịa itiwa ntisasị. Nna agwa unu ka ife asị anyị na-azọ n'onwe anyị Ebonyi Anambra, ife anyị si na-esela anyị biko
ka anyị gasazie na ya njikwa ohere a na-agwa ndị ọya awụ ha nụ ka ekwula okwu ha aghọtachaghị ha ebulie n'isi ozugbo nwere otu nwata nwoke echetaghị m afọ nya na-ede ebu tupu onye obodo kwuo nke nwata nwoke a na-ebugodo ụzọ ejikwa osi Ebonyi nwata nwoke onye nyere anyị aka na-agbanyeghịkwa n'ihi na ụnụ ya edifendị onwe ụnụ ebe ọwụ na isi kwenyesie ike n'ebe ha ka isi ebe ọwụ na isi ebe a mụrụ gị kwenyesie ike na-emesi na ife ike mana o nwere ụdị ife okwu ekwesịghị ị na-atụnye ọnụ unu jezie ịtụnye ọnụ unu agharịsịa ife ụfọdụ aghọtakwa ife ekwuru atụnye ọnụ tupu onye obodo wee kwuo nke okwuru onwego otu nwata nwoke bugodo amanna ka o wee nwee ego na soshal midia o bugodo ife ahụ na-agbagharị ejikwa osi Ebonyi onye ajikwa osi Ebonyi ife aha ya enyere anyị aka anyị chi ịga n'ihe ife aha ya enyere anyị aka anụkwuona m ndị na-asị ọha na eze ndị Anambra ọha na eze nka ọha na eze nka biko nụ onye na-achị ọha na eze kịta ọha onye Imo iwe anyanwụ onye Anambra etu a ka ọ esi aga si n'aka fele aka onye chịbụla ọha na eze tupu iwe anyanwụ abịa amụghị m ebe o si emeghịkwu nka mmala ebe o si mana ama na ọtụtụ ndị Igbo kwụnyere ya n'azụ biko na ụlọ asụsụ n'ụdị asụsụ ọha na eze awụ ọha na eze ndị Anambra nke awụ nke ndị Anambra ịfụ ka ibe gị na-eme ife sonyesie ike ka o wee pụta onwe ife na-aza hierarchy asọkwụ nọ ndị Anambra nọ na hierarchy nọ n'isi mba a na-eme ife na-esonye opụtụ ụnụ onye chụpụrụ onwe ya n'ụgbọọsị na ụgbọ eruteghị ndị be anyị na-esonye n'ife a na-eme ụbọchị a ka gọvanọ Ebonyi steeti Umahi mgbe ọwụ gọvanọ ọ sị Ebonyi esogho n'ife a na-eme ọ mmadụ ịgụpụ onwe ya dị ife ahụ ama na ọtụtụ kwụnyere ya n'azụ n'ife ahụ o kwuru emechazi ụfọdụ ha sị a na-agụpụ anyị na ndị Igbo mana ị na-anya ọ gụpụgo o ji aka ya na-agụpụ Ebonyi mana amakwa na ọtụtụ ekwenyeghị n'ife ọ na-ekwu ndị dị etu ahụ na-akpasasị Igbo ụnụ ya agbara ha ọsọ ha enweghị ezigbo obi ha ji Igbo eme politiks maka ife ha ya enweta na ha onwe ha ife oyibo na-akpọ selfishness ọnya mere ha ji emere ụfọdụ ife a na-eme negodo ijele na-adụzi ndị Igbo ọdụ inenekwa ife ọdụ ọ na-adụ ndị Igbo tilisi ya n'onwe ụnụ nwanne na-abụ na anụ ọgụ ikwu ịbịa na-agbanyere ha na-amụnyekwuru ha ọkụ ihe egbosa ndị be anyị ma na onye unu na-ege ntị onye ọ na-abịalụ ntịsa hapụ na ya ọha onye unu kwesịrị ige ntị onye ọ na-abịalụ mkposa onye ọ na-achụ udoko ya na-ege ntị ebe a ka mma kwụsị ife mgbadalụnụ